Odogwu ka na kwubozo na amaghị ya ọ na-enwe odogwu ka ewu ọ ga-adịghị na mma ọ na-eme ya akpata oyi na-anwụ m anọghị na-ebu m ebe nkwụ nwa Chineke omenala Igbo amaka amasị dịgodị na ya ịmara onwekwe ndị anyị na-atụ egwu n'ọnwụ nwakwa asị dị na omenala Igbo amaka onye omeri o ji wee dị ebube so ndị a na-achọ ka ha wepụ ọmasị ahụ ka omenala anyị ghara ịdịzi ebube omenala anyị dị ebube and ọ ga-adị ebube na-eme gịnị na-aga ise tụ aka ọ dị nwa Chineke onye a na-aba nsu anointing na-ebu m na-aṅa mba na mmụọ ife na-amụ na ife na-eme ọ bụrụ na m ejiri onwe m aka ọ bụrụ ndị chere ibe omebe ala nna anyị adịghị na mma ọ kpọrọ ya afọ si na Eke maka mkpọ ya ọfụma maka anyị na-emebe mistake Nkwọ Eke Oye Afọ ọ kachasị kpaa ya good